Hello, Bishop. Ibera for interview. Yes, sir. Ele hemere Rambo ji no na logo bi. Ije me lesbian. Eh? In a lesbian guess. Hello? In a melele. Bishop, you want to network? In a melele. Ebianga fenta Okay. the phone and you baga happen taku shezega. Otecha popular tom. Okay, sir. Yeah. Aju am ge wo e da bega wan yi bega kanike. Mbao. Can you that room on the Abuja like Okwame? I'm lesbian. Then ele hiji we logo ha tiga na DP na your DP here. Na ha you here. Eh? Oh, you like I can't see it now. Oh, you like I can't see it. Here like it. Okay. Okay, man, ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ social media niile nga n'iru meweghị ntafi. Gaa n'iru. Ọ ya pụ ebe a nọrọ ebe noise na-adịghị. Pụ ebe a nọrọ ebe noise na-adịghị. Noise na ebe ahụ. Anọ m n'ime ụlọ na. Ma ọ ga-ekwupụ fonu gị ahụ na rekọdị. Wepụ fonu gị ahụ na Bluetooth. Okay. Ewepụgo m ya. Wepụ ya na Bluetooth ọ na rekọdị. Ọ dịrọ na rekọdị no. Ya wepụ ya na Bluetooth. Ọ dịrọ na rekọdị. Ewepụgo m ya na Bluetooth. Ya dewe fonu ahụ na gebili ọtọ gị lara m azụ. Okay. Asị na achọ m ntakoshi eze ebe a. Achọ m ọchị ahụ ebe a. Were fonu ahụ dewe ebe m ga na-ahụ gị ọfụma. Ele onye jikwenu fonu a. Ịma ka esi ejide fonu. Bịa lara m azụ madamụ. Madamụ lara m azụ gị bịa nga takoshiri m eze. Onye aji fonu ị ga-ewetuli aka gị. Ị ga-ewetali aka gị Chineke agba gị ọkụ wetu aka gị ntakịrị. Ele onye ji fonu a. Ele ihe kwuru bịa ebe a. Sa? Akwa emela m gị interview nga before. Mba. Gịnị ka ị tiri n'anya gị? Contact. Isi tiri onye? Contact. Eji m ya wee se foto. Ị tiri connection n'anya gị. Ị connect gakwa n'onye? Eji m ya wee shoot. Iji eme gịnị? Eji m ya wee se foto. Iji ase foto? Foto ị na-esedịrị onye? Birthday mụ. Then iji gị were abịa nga abịa mme gị interview. Then m were anya aleme gị. Mba. Bishop enwere iwe mmewepụ nri ya echi ka m mewepụ ya. Dasị m were anya aleme gị mbịa. Dasị ịbịara ga m were anya na aleme gị dasị. M leme gị anya na. Ma ewele iwe. Gịnị ka ị mere n'anya? Akwụsịghị na njewe ese foto, njewe meshuti, njewe ese foto. Iwe onye isi? Mba. Ọ ya chọwa ndị ga-ewepụ gị ya na. Ọ ya go and look for ọkada.
Salon dia imeje ewepụ m ya echi niile nje wepụ ya na salon. Ma wepụ ya. Echi nga salon ewepụ m ya. Akwa echi na ishi kpuo gị na-ajụ ebe what is the cause of the problem? He chọrọ akwa mma ka ị chọrọ ahịa. Onye ka ikwe achọghị akwa ụmụ nwoke? Mba o. Akwa ụmụ nwoke akwa maka nwoke ka iji achọga mma na. Ọ bụghị nwoke, ejighị maka nwoke achọ mma, nna achọ mma for myself maka onwe m. Mgbe ị ga-alụ n'onwe gị, ebe ị chọrọ mma for yourself, that means ị na-alụ onwe gị akwa ya. Mba. Bọkịshiko dị anya ga. Belero sana. Bịa nne, iwepụ ya echi ga-abịa interview gị ihe ka iwe ogene. Biko mee m interview biko. Hello, Bishop. Ibela nga mbụ. No, sir. No, sir. Yipụ ihe ahụ iyi n'isi ọya. Gịnị nọ gị n'isi ihe ka ọmọbụ? Mba ishi m. Gịnị wụ isi gị? Bedikọrọ ya ihe ọmọbụ eji amọbụ gị ụlọ. Mba ya my hair, sir. Bedi ya bedi aka jụọ sịma m na ọ yọ he. Yeah. Si ihe adị m ọbụ ọwụ. Mba. Ha awụ ntutu gị. Yes, sir. Ntutu gị ike gbakwara n'okpokoro like this. Otu she did, sir. Ị gbaala ara mbụ. Mba. Gịnị debekwara ya like this? Oh, swag. Ị saw onye? Swag. Swat. Swag, all like, oh, what's up? Leke what's up? Oh, you shin the guy come in now. That's issue the guy who know you. Mba, I won't know you. They won't know you. I thought. A war gang leader. Never. Mba. Huh? Mba. A letter wishing the guy. Yeah, dread now, Bishop. Them you elect what them and when I want to say I my own and when I want to say I my cat would dread naka. Karagama brumo whatever borega nishi gave young up yakwam saw dread. No what guy. Refon get when I like a pilot to get lazo. Okay, sir. Enya there's phone of Mama hold the bag. There's a phone of Mama hold the bag. Key pistol and rings. Ta etarahon knock a pistol and rings on a moto. You will like it, Adi. Enya, you could just remove that sweat and mono ten. I'm changing now. More say so don't waste my time. Big join the record. The Quanotan knock and then I on Mmiri. It's a Arushi speedboat. Oh. It's a Mumba. Hey, I'm a stylist. Meshilata talk water. Batukuri closer. Meshok water. If you are closer, keep Meshok water. Batu closer. Enye jason nketa. Before. Yes, sir. Hey. Kwen hono so kwoge from ukwu gbadawa n'ukwu. Kwen hono tishi onye na akpa nketa. From ukwu gbadawa n'ukwu. Kwen hono tishi onye na akpa nketa. Aka ga bia onye na ere chen ụmụ anụmanụ. Iji azụ nketa. Ele nketa ezurula. Rottweiler. Enya la toko de azo. Look at. How many years kids on a Rottweiler? 6 years.
Ya bịa ye ya n'ukwu. Bịa ye nkata n'ukwu. Aka ime gị otu ime ya again na mamara mepege nwụrụ ihe pega aka na ara ya. Ibra nga emega aka otu a. Onye ka target ga nepụl ya na comment section. Onye ka ibra nga target ga nepụl imega aka otu emega aka otu. Dewa aka ga straight achọ mgbasa aka ga ahụ like this. Chineke agbaghị ọkụ. Ibra nga aka emega aka otu emega aka otu a. Epi mara nanụ. Yichara stafara. Abụ ego ahụ. Enwe otu rege egorola. Ga-were mọbụ mwegha n'isi ga-ezu nkata. Mgbe ị nọlụ taa ebe ị masị onye gụrụ rege anwụọna. Nwa mgbe ị nọlụ taa ga-ebuli abụ. Generate ihe bara uru. Lekwa otu ị gara aga kwa ukwu gị eyi ukwu rọtụwaịla from ukwu gị ruo n'ụkwụ gị. Nwa bingo. Buru mọbụ mwegha n'isi bịa nga abịa gwa m awishi ndị kai. Goof ịṅụ ahụ ibeghe ṅụ ha ṅụcha ha nwee inspiration gụwa egwu mewe isi faka isi na-atọ na erugharị nga niile akpọ ha ja rastafari ke gị na-ele ihe a na-akpọ gị ja rasta nkịta rọtụwaịla zanụ ele ihe a na-akpọ gị na ja rasta nkịta rọtụwaịla ọya zanụ System ka a na-akpọ m. Dem you onye otu nzuzo a na-akpa gị sistem nkịta nye eriri eri. Bịa were fonu gị otu ọ dị knockout banga. Hey, the wish ga perfect ga mba wetila ntụtụ ga backward ma bingo. Bishop ọ na-alaghachi azụ otu a ka ọ dị. Lekpọ dị nnọọ ka ndị Filipino agbara ọgwụ n'ụlọ ọgwụ. Tewe ihu gị otu a, tewe ihu gị close to screen here. Lele imi. Ede mmanụ ihi ụra abalị nnọọ ekuru kọpụ mamịrị nwaanyị nnọọ ka ịtụghị n'imi nnọọ ya mara ma ị ga-enwe sens. Ja rasta nkịta. Lee ụdị isi ị hafụrụ n'onwe gị. Kebi na watch him. Russia. You want ya be? Abia State. Ebe na Abia. Umuahia. Ebe na Umuahia. Olokoro. Ebe na Olokoro. Ọkwụ. Enyi imi gị ka ihe ụta ihe ọgwọ ọsọ ji. Ọ dịka. Ihe imi gị ka ihe ụtọ ka abịa. Enyi ala es. Lanya. Look at the over ime. Welati imi gị asụ. Welati asụ. Look at. Kwe imi ka na-atụ ga iwu onye ebe iwu nka gịnị kwe imi gị na-eme ebele nke ga. Na ma ọsị ji nke ịpa ihe ka. Ebe na Olokoro. Ọkwụ. Bọọlụ nụrụ sa amụọla nwa agwekwula ihu gị ga close to nga amụrụ nwa ọhụrụ. Kwenu ahịa mgbe agị na. Yes, sir. Akwenu ahịa mgbe agị na. Yes, sir. Nne gị na nna gị dị ndụ. Yes, sir. Mma gị dị ndụ, mpa gị dị ndụ. Yes, sir. Yes, sir. Nna gị ji agụ goof. Before mgbe nna Nigeria ọ dịka ọ na-aṅụ goof. Ọ dị ka ihe ahụ imeghe na fonu nke ahụ ọ dị ka ọ ka gị mkpa na m ga-ebutu gị ihe na gị ga-abechapụ ya. Ọ dị ka that thing imeghe na that phone na is more important to you. Mpago ji aṅụ goof. Before. Elekewo before. Nna gị ọwa onye goof Chileke agbaghị ọkụ this boy. O mechie kwụsị ọ na-aṅụ buru goof mechie kwụsị na onye mmiri by before. Family of ndị nwa aja ya ara. Bracket papa onye isi ndị ara. Onye goof. Nne gị ọwa onye ntamu. Mba o. Enwele mgbe ara abarala gị. Mba.
Igidle mpagi with side chicken and bo. Mba. Gidle mpagi ngo bagancha. Pagi jidaka na ma bagancha. Mba. Ijabancha. Mba. Itala akula. Well. Akula itaga ego leke na akwa. O dependere o dependere. O when ben na 10,000, when ben na 20,000. Apa mo na mo lenke kibia. Amom. Inwere ka apa am. Yes. Itagile nwanyi bo okpu na agbawa. Yes, so many before. Ibutetula golo. Mba. Engola nwanyi ara mbụ mmiri ara eshi na ara ya gbapụta agbaba gị n'ọnụ. Mba. Iwe onye aka gọm. Mba. Hey. Ị nọrọla n'elu nwaanyị mbụ gị tagide a ga-enyụkwasị ya ahụ n'elu pụọ. Mba. Iji aṅụ ara. Hey, well. Ara aka ịgba akọwa aka nri ele nke ị ka aṅụ. Ha abụọ. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? I'd make a like 5 minutes. 10 How minutes. many minutes? 10 minutes. Ị na-aṅụ ara nwa onye ọzọ 10 minutes. This boy ara ọdịdị gị? Mba. Mba. Ịṅụ ara nwa onye ọzọ aṅụ nwanne gị nwaanyị ada nne gị ma ọ bụ olu nne gị ụdị ara ahụ ị ga-adị happy. Ọ gị ka m jụga. Mba. Nne m mụrụ ụmụ. Dem you Chineke agba gị ọkụ. Ịṅụ ara nwa onye ọzọ ị na-akwụ hụ bride price n'isi ya. Ọwara ya agbaghị. Ị na-aṅụ ara 10 minutes. Then ịṅụtu onye gị gharị onye. Then ịṅụtu nwa onye ahụ ara gị gharị onye. Nwa bingo nwụrụ anwụ. Lekpo osisi ebe m ọnụ ka nne ewu. Bụra nga abịa agwa m sị ị na-aṅụ ara 10 minutes. 10 minutes. Na mama oxygen. Ara ịṅụ oxygen ka ịkpaba mara imi. L'otu imi gị ji rie ohere ewita. Bụra nga abịa agwa m sị ṅụ ara 10 minutes. Onye eriri eri. Tewe isi nnọọ ka Budweiser. Thank you, sir. Them you. Opera samo paraji. Ongara. 10 minutes. Janyo kenshe. Mba. Imara na nri eshi. Well. Egbe eluigwe agbagbole mmadụ na family unu mbụ. Awo na family I witness me na Lagos. Hem droge family gị. Lagos ọ ebe a na-aga ege ịlụ nwaanyị ọ Lagos ka a na-aga eju ese gị nwa bingo nwụrụ anwụ. Sorry. Hem droge gị na family gị Chineke agba gị ọkụ. Mba. Onye eriri eri. Lekpo ochikwaba m ihu nnọọ ndị ntọ mmadụ. Iche ndị a na-atọ ụmụaka. Bụra nga bịa gwa m chagwa klaasị m anya ya gas. Eweli iwe sọ. Them you. Kwa ihu na imi ka onye rege gbomgboro ishe n'otu ọ dị. Kwehụrụ otu isi deme isi na ihu ka ndị na-ere ọgwụ Igbo. Kwehụrụ otu isi dewe isi na ihu ka ndị na-ere ọgwụ atọ ere. Nwa bingo. Thank you, sir. Mmadụ ole ka ị tarala kemgbe pụtara ụwa? Hey. Ọ dị ọtụtụ o. Ọ ga-adị n'ọtụtụ. Egbe na-efu ọtụ. N'otu ọ dị. Ọ ga-adị n'ọtụtụ. Ọ ga-adị ọtụtụ. Tidewere isi ka canvas ndị mmadụ na-eji aga agha. Aja atịta.
ọta n'abalị, ọta n'ehihie, ọta n'ụtụtụ. Egbe na-efu ọtụ, ọla na mkpọ, ọla n'ihe, ọla n'abalị. Ege enyele mkpu ị na-eti. Ese? Mantenyo. Spell lawyer. HMMU. Genotype again. AA. Blood group again. O positive. What phone number again? Plus 774 78. I'm not H wherever you egbe ọta nwa wherever you ọta nwa wherever you ọta nwa wherever you ị na-aghọ n'uju ọta gidere nwa mechata ahịa jụọ ọta nwa wherever you Chineke agbaghị ọkụ tiyiri ndị na-agba banga every Christmas wherever you o dị mmadụ ga gbagide Boris na street chicha abụọ n'otu ọ dị. Sorry, sir. But number 74 plus 774 78 16 44 60. Okay, man, ihe mmena aga mmena nga eba n'ihu akwụkwọ dum nga n'iru.